please, can I get just 5,000 naira from you? Onye nke a to go there, hey, wait, me, I'm coming from the other side. I'm headed the other way. Can I just get smaller from the one that you just asked me? Only couple no 5,000 cost here with them. When I said just here need just 500 naira. Can we can this way advance to the other side? A lot of things to talk about. N'Enugu ka ọ nọ na-eme nke ikpeazụ a sị na enwego increase in the amount of corporate beggars since the hardship enwe in the country. Yotago, the economic situation in the country has told some otherwise well-dressed persons into begging trade as corporate beggars. Na aponya o yilakwa make sense. Di ofuma ina even na ken na keke esi me ka agwa chairman na ka o mela ayefe. Anokata the chairman na yoba kuze ngo something. Na asi ye ke obozu chairman na mfo. Yes, Asena Nkafu Nenugu Neme Nkibaza, they said it was further gathered that the beggars who are often on nice suits always inform their victims that they ran out of fuel and need between 5,000 and 10,000 naira to refuel their vehicles. And now the corporate beggars intensify the activities since the removal of fuel subsidy that occasioned the ongoing hardship in the country. Some residents who spoke to newsmen on the development said that the affected beggars also engage in fraudulent activities. Nobody source of the begging. Now even teacher mother teacher. My sister can hear me when Kakai when I can still. More corporate begging we have our bulu dead. On up of one could be about now if go now. Oh God, what be the time people were like, okay, maybe now more we go to area and they will start handing Hannah a help. Then with time I find out another way. For the device needs hand device schedule and I want them what go. But now yes you got a lot of people are now fusing now well up opportunity. If you were never to ego. So but more and but I also the senior and Kakitabuna. Moana wasn't no brothers also Hana, Yonabo, you know, we can have another way. I get to go and I look on them what if now also there was Abayakwan or the Lao, which is here another you know. And there's a Kunoyaban first, I know panic help, but of course, I call your mother get US because in and I say, okay, this person very fair, name mayor, at least all when we came there and no matter how small or how little. Because whatever they will go do on them when they take care of when they hope for a better future. You are in it on your feeling like you know you are maybe imagine maybe Anna Snow Yagolo Alco, for example, that's now on a hope, a better job. But I'm going to go if you go to from there. And I believe that whatever you study in the school, you could also be passionate about making that thing a reality in our time. That thing, you were there. Maybe because we are in Africa, most of the things you studied in school, is around us. And we must find a way to begin to serve purpose, you know, a purpose or two in all those areas. So, but the way forward, you have to go at the end of the day. Because as a graduate self, more than and can mix cement. Mix cement man move. You have to go but have a plan at the end of the day. So no have any now. You have to go to Abuno City, we'll find a way out of this. And Naka Chuku kind of as an onya yolo no yotago go a fool for just that minute or your that thing. Manoya na yolo yotago to ako sidelia for. And God works in mysterious ways. Yotago, once we trust Him, He will come to our aid. Anyway, a lot is happening, and we are talking about it this morning. Staff of Access Bank and others for allegedly stealing 15 million naira. Yotago divert almost 16 million kaja for Yotago ahead. But now the suspects Ogu Kensele, Wabarachidema, Uwezuke, Raymond, and Chidubemu Angela Mbeke. Yotago apparade if I went now. I went that you who cancel it. What's up? In January 2023 in Odisha, Anambra State, within the jurisdiction of this honorable court, did conspire among yourselves to commit felon to retain the sum of 7 million naira. Yotago meant for evacuation to
the Central Bank of Nigeria and property of the Access Bank PLC, Northage branch of Onitsha, as which you knew ought to have known to be process of unlawful act and thereby committed an offense contrary to section 21. Ihe niile a na-eme ka EFCC na-parade. God works in mysterious ways, and ihe ọbụla zoro ezo n'ụwa ga-emesịa gbaa n'anwụ yotago onya bulletin. On a very good day, a lot of things na-aga on in our corporate world, most especially banks. Yotago zoro ezo, but with time, I want to ekwukwa nke anyị ekwu on a very good day. Kwuo ya befe, ana unfold kwuzi more. Right now, reps na agwazi banks na ha make sure na ha bido na agwa banks ka ha return ego hang like a situation whereby na mother may transfer or hang na say return be go back. Banks the fund of EGDC ego ni na which another one na ekozi bụ nke ikpeazụ bụ mmadụ nwere ike ịnwụ then next of kin bịazie ka o claim ife dịla onye a efu ndị bank nya ahụ nkwenkwe ka nna agwago ihe sọrọ na-eme ndị ekwechiri mmadụ ka nna agwago ego ha bụrụ onye a bygone ka nna agwa gị ihe niile a ka eti isi anya ka nwale family ka awale na adịzi like this and in as much as na yotago some of them nwekwa this gift of ha were ya smile alụgị nya the smile adịghị ka iwu ile ego ekopụzi ya isi nna kọrọ ọnya o ezigbo mmadụ ifo smile ya nwanne nwaanyị kedu ihe wee kwu na nke a ka anyị wee na-aga n'iru o well ihe dị na ego oge ụfọdụ o nwere otu ọ na-egesi adịwa even from onye nwe ya ego na onye na-achị narị ya nalụ ma o nwere otu ọ na-esi adị almost times ị na-anya na ihe na-eme na oge ụfọdụ na that bank ị gaghị na-agwa na aka ihe onye iji bịa bụta iwego ego gị na bank ọ gwara na ijidesi ego gị ike but anyị ma na ọ bụrụ ha ncha niile na o nwere ndị ka na-alụ ezigbo ọlụ ebe a na-agbanyeghị na ụfọdụ na-eme ka onye ha aja afa so and ha nwanụgwa ebe a ga-akpachapụ anya ịghọta because ịdị na-afụ ụdịrị ego ahụ ọnwụnwa nwere ike ịbịawala onye ahụ eji afa so and ha nwanụgwa ebe a ga-akpachapụ anya ịghọta because ịdị na-afụ ụdịrị ego ahụ ọnwụnwa nwere ike ịbịawala onye ahụ ọ na-abịara gị cheta na ọ bụrụkwa ego gị na o nwere ọrụ ị na-ebe ahụ elu adịdị kwesịrị ịlụ ya weda ma mmadụ ọfụ gị ma ọ fụrọ gị so in this case now okwu ndị a ka nọ na court so anyị na-ere anya ka anyị mara ife a ga-decide na ha nwere kpekwa n'ọnụ ha kwuo otu ha na ego si wee jee anyway ọ dịgo ka o si adị a na-ata ekpe ya kịta afọ and EFCC emesighị investigation before wee mapụta mana ọ ya adị mma ịghọtago elu si na akwụba aka ọtọ when it comes to financial si na-enwe transparency in all of this valuable a situation whereby na like a na-edelu with ndị mmadụ sort of yes bank with us and all of that anọkatakwa enwekwa ndị omekome nọ na n'ime ya bụ bank na-eme mata we are not saying yes some of like this one kịta ọ bank na onwe ya ka ha chọrọ ka ha scams ya the bank fa na-arụ ọrụ ka ha chọrọ ka ha lizie ego fa on a very good day but anyị na-agosisi nke na-emegasịkwa our people ịghọtago so that we get to pay attention to all of this. Mana ịbata n'ụtụtụ a ego anyị filo na ya bụ ife is unfolding nkịta afọ. Yes, I want a message. Sinaka Amechi Anene from Uru where Ogidi, and he says, I'm celebrating those that are celebrating today. May God add more years to their age. In Jesus' mighty name, amen. Ose bakam epona de ndinkem dalo neguya jige. Is unfolding this morning. Or easy, boy, you have to go send their message. Wish him mother of my daily Belesia de Riana money malo. Anyway, a lot of things to talk about. Akoko oti poju. Yes, Otebaka I celebrate Ogadagidi. We are talking about Pet Edoche himself. Otebaka celebrated birthday. I'm on hope on social media and it's making Oga viral. Everybody know Kumakia and on Ubosono Meabo Ubosi ML International Women's Day. Ubosako when on Wekuya Befe. We're saying that if you can cope with a woman that you can woo Nigeria, you can take care of a country, you can take care of your local government, you can be the president of this country.
Yes, Pet Edochie na-akọwala ọhaneze na ihe gbasara ụmụ nwaanyị sị na ụmụ nwaanyị na ebe fa nwere ike fa bụ n'ọnụ fa yọtago n'ebe a ka ha siri ike rinne and na ọ bụrụ na ịmụta ka esi ekopu with that kind of ike na ngụwa na onwe gị bụ ike n'isi onwe gị na ihe sọ mmadụ kwuo nya ịbụ Ade Kampe is your name nya what is the casket Ade Kampe akụ enu ka na isi yes na ịnọ here. As a matter of fact, Yotago Edochie na-akọwa na ọ bụrụ na ị ga-deal with this, you can rule the world, you can rule the country. Ị ka anyị adịnwe in charge of this country, ihe niile na-aga n'anya. So na-achụzi onwe m onye melụ na some people na they in charge of our government maalụ ka esi asachi ntị nya mee ntị nya ị na-ekwu ọgba gị nkịtị kwuo enukwu a na nya oke na-ekwuzi anya ịbụ nke first lady nke ikpeazụ a na-agwa onye na-enye ya threat ya dụrọ egwu na-atụ ya maka gịnị maka ọnwụ n'ụdị gịnị na eji a ya nọ na wow ịfụrụ na ọ mụtara ịsachi ntị nwanne m nwaanyị kedu ihe wee kwu na nke aka wee na-aga n'iru anyị nakwa aghọta oge ụfọdụ na a na-akọwa na ụmụ nwaanyị ụfọdụ maka na ọ bụrụ ha ncha ụfọdụ na ọnụ ihe ha na-ekwu n'ọnụ na ya na-eso ebutere ha okwu ha na-aga enwere na ha na di ha na ụfọdụ ụmụ nwaanyị bụ nnọọ bifo ị na-ekwu ofu okwugo onye sọrọ and oge ahụ a na-akpọkwa ụmụ nwoke ka ha okwugo nnọọ na ahụ ịgba ya nkịtị maọbụ ịpụọ apụọ maọbụ ihe ụfọdụ ma onye nọdụ kam ọ dị ịkọ ọnụ ya tie akọna dị ọnụ in high tone anọdụ nwayọ nọdụ ana ya ngwa ka ịkọ ọnụ nọdụ ana na-eke isi gị dị onye akọkwa nke ya ịfụrụ ka isi gị na mee n'imi gị ọsal mbamba ihe niile a at the end of the day by the time akọrọ ọnụ a in an amicable way onye ọbụla agbara ọgwụ ya nwe once otu nsi puku ya ọ dị very good don't you think so my sister? Just the only thing but I set rules around the economy. You go on with set one, but I'm not near Romaka work. You go one, then two, no, just economy up and jacket. I don't know what I got on jacket. I call once, so you'll be this weekend. Anyway, all the go are they ever to why if you load the head of food right about now. Classic, because I want to two when I can do classic. Okay, so after whatever we follow wine galo ya na enye nwoke galo kind of ha ga boat n'ụgbọ ga-eje na mmiri boat cruise just nwee that experience of Titanic nnọkọta na-abịakwuru n'iru the boat gbasasị aka yọtago Jack and amụmụ afọ nke ọzọ anyway Jack and Rose nwanne m nwaanyị na-aga n'iru stage. Okay, so with their friends all got the guy akwanosigo to chọrọ isi wee propose to the girl. So what was that na aga was at the cruise then was the angle n'ime mmiri wee chọza ka o propose wee propose to the lady o wee si mba na ya chọrọ na ya dịbe ready. So the young man wee si isi na dịbe ready n'etiti mmiri ready na wow abi dịbe ready well mo ya dị ụgbọ ya kwụsịgodi ka ilu tuo here ilugo na your junction. That life jacket and gown. Oh, no. You could over now. The guy up plan a far from the one. No one and one young wake is no. West Ham Bakaja boot cruise or Bapatapan or say you white and white. I didn't know you're talking or Jabba. You lose no or Malona na the middle son at the plan of young years. Manona Potazen and or saying you was a plan. Oh, hobo. Anyway, what go coincidence. Okay, so another one I want about where below a woman now I say that now DNA if you now I cover up. So that this time around me I'm a cover Zelia. Now yeah dear no dear now it's here if you nkekita bona dear to another woman where Jebe Haga have a hand on Maya. Yabu Munya where Jeba Hana Mumaya where see ya nye ya ego ka we go take no if I get. Yes. So the woman husband ya na nwa ya na nwa ha na bụ we gbaka on we ti bi ife. Now wow. So we ti ja ife buru ma nwa ya ha na anwụ nwa ya na arụ
o wee sị mba na ya ma ndizi nke ya anyị na-ekwuzi openly si je arrest the man na otego otibeli efe ya na-akọvali ya ma ya ma nkọvazi this time around. na wow, ọ bụkwa obere efe kezi nke bụ nna ma side chick okwuzie na-eti nwunye efe na wow. Nna ndị bọtụrụ na mkpọ na-adịzikwa too bold these days. O nwere ndị bold ndị bọtụrụ na mkpọ na-adịzi nnọọ. Enwe bọtụrụ na mkpọ pụta ụbọchị asị afụ na-echi nwaanyị gwọnị na bịa na-asị asị n'ụlọ na eche na-egwuregwu ọ na-ekwu ihe okwu na-ekwu na-ekwusi ike. Anyway, ọ dịgo ka o si adị ịbata n'ụtụtụ anyị igba anyị ife a ga-eme ndị bọtụrụ na mkpọ ka ha lapụ ụmụ nwaanyị nọ na dị aka. Ihe a ga-abụkwa n'ife a ga-akpa na Amongst Women Association at a time maka ndị bọtụrụ na mkpọ sokwa abịa si malife ma ya before the very good day. A lot of things to talk about and write about it afọ olugo mgbe ị ga-abata ka ịgwa anyị filo n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ afọ mana m ga-eji one wee sachie ya yọtago ka iwe nwee ike batazie gwa anyị filo n'ihe niile aka osi ahụ food right about na a sị na enwe community na Anambra steeti a ya nọkọtazi wee sị ndị kidnappers ndị ọnụngo mmen ozugbo onwezi fọ ga-eme n'obodo a ana ndị na-ekwu ihe a wee bụrụ na ọkwa na Ihiara ka ihe a na-eme the people of Ihiara community in Anambra State which has some years become a den of criminals recently took a bold step to retrieve the town from the clutches of bandits and the family on Habiguru Uzo identify individuals in a mastermind called related killings, kidnappings in the area. I know I'm about all the time of people insecurity and complaining in Nigeria. Now I know about the people get here right. By Kedo Ihema about your neighborhood watch and all of that. And if on this community, Ihiara community, I'm up to I have to everybody and the urban basal of non men, any activity, Fafune lead to that. Hanyaka Hana Bambia, you have to go to make sure. No does it. So enwe yotago ndị baga na ndị chege n'ogbe amalụ ndị yotago identify si afa ife family fa yotago gwa police na onye nka na onye baga onye nka onye chege yotago police wee mebezi ọlụbazi ọlụfa at the end of the day. Now the President General of Ihiara Progressive Union bụ Oke Ọha in a statement called that the 11 suspects have been banned for life from setting foot on the community. Or it's not just that the police make arrest, and have even ban or ban on individual to Amabatazi their community ever again. Anyway, can you hear me? It's about time. Get involved now. 07034 459334. 0704 5592210. Those are the numbers you will call, and then you become part of this conversation. Let's hear from you right about now. Hello. Indawoski, welcome. Nobody agitated, Professor. No. On give our first, sir. Welcome. Yes. We don't get the football, sir. Amen. Professor, if we're going to get there, I got it. Yes, but Professor, ya ka na-akọwalụ gị na onwe ndị a na-eru ka na-akwụla mana ihe experience bụ nke a ya na ị na-ehugodo sef mana akwakwagola n'elu ya mana anyway tinyerela anyị ọnụ na nke na-eme taa Prọfesọ nke anyị na-ekwu maka ya taa Prọfesọ. Okay. Oh yeah, man. We go over and I'm not alụbeghị nwaanyị anaghị eje ya okwu ya na miniti ụmụnna. Na wow. A ga na-ahụta ya as a hooligan. As a hooligan, hooligan. Somebody. Hey, Professor. Onye akwenu kedikwana ihe o ruru kedu ihe si okwu ya eme. Ọchịchị na-abịa n'ụlọ nwaanyị nwee ezinụlọ. Ị nwere na idugo inwego ihe a na-akpọ matured reasoning. N'inwego ngabasị. Okay. So ị na-ekwuchi okwu mgbe ahụ. Wọchikene a family man ọbụla ebe ọbụla ị pụtara. Okwu as a family man, I ga-recognize it very well. So he affects Edochie na-ekwu because ọ dịghị isi ịlụ nwaanyị. Okay. Ọkweghị ụmụ ihe eke ma nke gị na-enọ na steeti ebe ahụ klasik ndị agbatịara ọrụ in defense of classic is not some people, not everybody. Some people. You want to go Professor. India, the whatịara ọrụ mana it takes a humble man. A
A patient man. Okay. Ana m agwa ka Chineke gbaa ebe ụmụ nwoke ume. Metala ọrụ na ịlụbeghị ime nwaanyị dị ahịa kwere gị. Here, I ain't don't worry. Yeah, I'm going to sit on a very good day. Can I get Mama nnekwu na aba agara ka nnụrụ olu ya nyaa. Nne m ana m ekele gị nnọọ. Nsogbu ka anyị nabatakwuzie ndị ọzọ prọfesọ. Amen. Daalụ prọfesọ. Let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Let's hear from you now. Hello. Hello, good morning. Good morning. Yeah. Welcome. Good morning. Onye ka anyị kene? Afa gị na-ebe isi akpọ? Afa m bụ Dikachi? Dikachi? Negodi ajide. Ọkwa izizi na-enweta anyị bụ ife a? No, Dikachi, anyị amụ ife eme ife a na-enye mkpọtụ a, onwe ife na-abụ ọ dị ka ọkụkọ ọ na-abụ dị a, sị nwale ife mere ya, mana na-aga n'iru my brother, oh. Okay, achọrọ m itinye ọnụ n'okwu enye isi report. Achọrọ m report gị. Ị chọrọ repọtụ nwa atụ klasik. Ngwa na repọtụ nọ klasik na-egekwa ntị. Klasik ngwa weta ịtalị. Well, ọ ga-abụ na ọ batara maka netwọk na-aga enyewe nsogbu oge ụfọdụ. Ọnya nwa nọ ọnya mee ndị wesi klasik weta ịtalị ka anyị pịa netwọk ịtalị kịta afọ weta ịtalị. My brother, ọ gbọkwanụ mmụọ mee. Daalụ. Thank you so much for joining us this morning. Thank you. Yes, let's hear from you right about now. What do you have to say about all of this? Hello. Welcome, sir. Negodi Ajide. Nnukwu ọgọ in future. Welcome, sir. The professor of Omunwa. Hey, ọgbọgbọ belefe ka imelefe a. Na-aga n'iru my brother, oh. Good morning, sir. Original baby. They are professor. Mba, prọfesọ achịbago ụkwụ n'ụlọ na so ọ bụrụ onwe dị. Ewe na wow, don't worry. Mba, just nkiri a na-akpa o, emesịa just sila ya ọnụ n'okwu o. Yes. Ka m na-agwagodo ya. My brother. Yes. Dalo, thank you. Thank you so much. Dalo. Yes, let's hear from you right about it. Hello. Negodi ajide nda wosi. No. Ụtụtụ ọma. Ọ bụrụ obele fa. Mana my brother, ihe m na-achọkwa n'ejo kedu ewe na-aga n'iru biko gwazi anyị afa gị na-ebe isi akpọ biko. Gaba n'iru my brother. My brother. Hello? Ya ma ni ne kuna gani oh? Na ejiko we me na ejiko na ejiko best fine na ya ma bu ko mo ta to di 10,000 na wu na ba go ta kan dire. Beta le ni ta ba to ma na ya da che we ma da na go a to we sa la go e ji we to ba tan de ma da ki ba. Chai.
I hear the video with the car and share brought now. I got 3,000 naira. Because in the car demand, they want to pay the man. I can't hear the surprise with all of the 3,000 naira. They can buy two of that person. No one would not be surprised. Macon for 8,000. 8,000 for on a target 2 or 8 for 84. Niye man over na 84. Mana omalo na ni na-eji isi owu isi wele ekede ewu na ban on a very good day. Omalo ni na-eme ibi pa. No ya mere iji we watch bakwa ya fukwa na ojekwuru onye ọzọ. Dalo, thank you so much for joining us this morning. Thank you. My brother. Amen. Dalo, yes, let's hear from you. What do you have to say about all of this? It's unfolding. Hello. Hello, good morning. Yeah. Good morning, my brother. Yes. Gabani Rusa, oh. Yeah, necessary to put it separate and like a beautiful usually. Yes. A good king hang here, consign you. Yes. It is a very surprise. So you think by the end of it, you have put us in a state, you have to put it in, and I'm about to put it can verify very well because many offended. I think the perfect graph would be or resign from bank if you are along with all your problem and when you end their name. So you have the here to 20 years in my club, put it in the other bank. That is the case. And where is the good say he had to do it now with the hand. Can I look at that? Or make okay. So, no one can put program for that is the very, very good map of January. Yes. Or you need to know why they do it. Because not ever take good that I let go for her. Oh, God, will record. Here's somebody is because that is like to work for. Because they're bad, then I'm a particular, more like you, you're not saying another. But I can then with it freely, but I don't want to mother, yeah, and the type of hey, we're five that's not so he may hit you to I think go to give you one money. It's the way to go for the car and they have one rest. So I want better. Come on, I want to be married man. Thank you. Okay, Dalo, thank you so much for joining us this morning. Odigo Kosa, let's hear from you right about now. Can you give me now? Hello. Hey, nobody has been Jomoko. No. Hey, traffic lady. Don't worry, sir. If you ebe ndị ji owu isi wee kede ewu na ban, if you the thing. Ifu ewu ọkwụla ebe ọkwụ ọwụla owu isi ka eji wee kede ị na-asị na ọkwa ụmụ anya ọya ọ bụ the thing. Adị m ejide m ndị ife a, my brother. Gaba n'iru o. Gabani Rusa, Otila Yoruku. No. Gabani Rusa. No problem. Sometimes from the child. Open the good like an alive for life English fair. Yes. Everyone want to know with that or too much. Okay. If I move over that I put there. Yes. Like I want to go with them. But you say you would support yes. Like I don't know my job yes. So, what you think? Unknown men are known. Amafa, they are known. So now, I feel like
You told about I. Mana. Because of no day too. Okay. Yes, on one on board I work more last year at the end of the day. Woman. That's what now. On where they? Dalosa. Yes. Dalosa. Thank you, sir. Dalo. Yes, let's hear from you right about now. Yeah? It is unfolding. Let's hear from you. Wow. 07034 459334. 07045592210. Hello. Hey, the Guru's mama. Welcome. Mba, okwa father all weather check Kamili zobeze na iwe dan. Yey. Kamili okwa na all weather ọ na-alụ ọlụ nwa dị. Ka na eje godu mama, kwagodo ọha na eze no mama bata, igaba n'iru mama o. No. Ana m eke n'ụlọ akwa nwa m. Ma, good morning, ma. Ana m azụ azụ na-emere onwe m anya rie ebe. Onye eme na-ata ya na ụmụ na mụnwa dị ize nwapụ anụ kpọrọ nkụ na-egbu ọnụ anaghị akarị ya na ntị ya kpụpụtụ ngọ na ndị nwere anụ abịago. Ana m ekele mmadụ niile enwere m ọtụtụ okwu kama na obu ibe nna ikewe na ndị ihe ala egbukata mmadụ mgbe afọ dịka otu ihe esi ma ọla sie nkata mmadụ n'ihe ala na-asị obodo izepụta ji ebe a so na etu ụwa si mebeza ka ezigbo mma ọ dị ezigbo mma ka a mara ndị bụ ndị mara ndị a na-aya ana m ekenye unu niile ọgọ ise eke dịghị arụ ọdịkwa ana m ekene ndị otu anyị niile youngest frayo kpọpụtara m asa frayo na njọ ihe onu ya daalụ mama ka m gwa gị something otu isi bata ọmụgwọ Johnny manya ya ife ọmụgwọ nsogbu adịrọ na ife ga-eme mama na-ege ntị ka nkọwasịalụ gị mama chelụ ka nkọwasịalụ gị n'ọmụ bụ ụzọ kọwaba mama ke ka o si dị ụba mama ịgbalịsịa ihe ejegota akwụkwọ a jegota akwụkwọ a mama wela akwụkwọ a nye ụmụ gị ka a gụọ mama jee gote akwụkwọ a ya jee wela akwụkwọ a na amazon.com mama gwafa ka a chọtara gị amazon.com daalụ mama ka anyị rụkwa from ndị ọzọ thank you amen. Let's hear from you. What do you have to say about all of this? Hello. Good morning. Yes, good morning. Why? I'm a keke man. Good morning. No, Gabadiru. Oh. Yes. Amen. So when they see all like that woman, the full year, and then I didn't know why I'm on my dear fellow. Whatever about what they say, I need to on that area. Okay. That is one of self-control. You are good. Although that all you with you or you take it, not your husband, because maybe that legal near the other one of them. But those of them keep all wine, when your money goes. I'm not on my. What I do. Mama, now what is taking of station at that? Why should that boy? All by this side. Mama, you want to ground on my bed. That's a chair I beg on where. Just play okay. The two hours off, my do get better off. Because I go to tell of my people need the value in a people. Yes. Oh, yeah, what do you here? Because I go, that's what say, China, no one less one or China.
Babylon saw from you. The first second, like a melody. You also do better for about your room. What should I get an outside game? Where do I also get 9 years or so? Yeah, that's Yamma. To future when I am not about it. Amen. When I okay, when I get one, say, sit up now. Even your wine. We look at it, yes, of all the things. Because I can't lie, I not go lie, I got it. What your whole name is that Chinese, if you run your wine, or making it, or make all. I got you. So I have to say, I got to that note. I think for almost the most young. Yes. Thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. Also know how you have to go and make a they happy. And you have to do you have to one matter now about me and a lot of things. Let's hear from you right about now. Hello. Hello, Mr. Yes, welcome back, my brother. Good morning, yeah. Good morning. No. To get this story for no here. Okay. Yeah, to understand what I independent and unknown government. Unknown government, very audio okay. Also, and the man do life of the food in Nigeria, okay. Makahaman, on the yes. Somewhere over in Nigeria, Gaston, and then they had a man they have on a man they have. Okay. Open no good came, Pocha. I think it is Tanzania. So I'm a calendar, not the IT. Okay. So I'm making a phone one no. Only theatre no for that. Make a one day born at the past. London is represented for that. And I'm catching a because I need a hey, man. Dalo, thank you so much for joining us again this morning. Let's hear from the next person what you have to say about all of this. Hello. Let's hear from this person. Hello. Yes, good morning. Hello, good morning. My brother, radio. Let's hear from you what you have to say about all of this. Hello. Hello. Yes, good morning. Good morning, welcome, my brother. Dalo, my brother, thank you so much for joining us. Dalo. Dalo. Dalo, my brother, thank you so much for joining us this morning. A lot is happening. Let's hear from you right about now. Hello. Welcome back, my sister. Just a minute, can you see? Oh, Tila, I don't know. So that's an add-on my cat. That's so bad. Mandalo, my sister, thank you so much for joining us this morning. And we've gotten to the spot where we'll begin to call it a day on this particular edition of Midday Splash. Therefore, at the 103.5 FM. It's always fun hanging out with you here weekdays in the morning, 8:20 on our October session where we spot the imperialism before hot Iberiberism. Now, Midday Splash, never at the 103.5 FM. Yes, we can't do it without you. Yes, without you, we are nobodies. And without you, without God, both you and we are nobodies. So we must pay attention to the King of Kings and Lord of Lords. Acknowledge him today. Make sure align with his will, with his perfect will. Because will for you. Will for Nigeria. Nigeria. Are you working towards that? Can Nigeria believe for
Mana more what kind of metal. No, we're classy. Yes, eba ka ya no we chikote nke tata. Amanta zaka chaka gigwi here kwa ge kosi ade n'ime kosi eme. Anyị na-ekpezi ekpele si na Chineke ga-anọnyere gị n'ihe ọbụla ime taa bụ ezigbo ife Chineke ga-etiri gị aka make sure na ọ ga n'iru n'aha Jizọs. Amen. Till we meet again. Shalom. Okay, guys, thank you. Like, subscribe, and share. Hit the subscribe button right here. Check out my book on Amazon.com, Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Ifanch.